Ala Omor dị na kansụl Chidume Ekwuola n'obodo ha dị nkwadobe ịgbaso atụmatụ ọrụ ugbo ọgbara ọhụrụ gọọmenti steeti atọpụtara n'ihi na ọ bụ ọrụ ugbo bịa na-enyejubu ala Naịjirịa afọ n'oge gara aga. Igwe Chidume kwuru nke a na mkparịta ụka ya na ndị nta akụkọ nke a kpọrọ ileba anya n'ọnọdụ obodo Omor iji wee kwado maka mmemme Ọfala 2022 ha nke wegoro ori ọnọdụ n'obiezi ya dị n'Omor. Chibuzo Obidike ga-akọrọ gị akụkọ nke ọma. Ka ya bụ eze ọdịnala si kọwaa ihe omume Omor in Focus bụ nke ndị obodo ahụ ji enebanye anya ime ma wepụtakwa amụma dị iche iche ha nwere iji wee dozie obodo ha n'afọ na-abịa. Na jikwa ohere ahụ kọwara ndị enyi ha nakwa ndị ha na-amasị mbọ ha na-agba ịhụ na ha doziri ya bụ obodo nakwa ihe ndị ọzọ dị iche iche ha na-eme iji wee hụ na enwere agamniru nakwa ihe ndị ọzọ dị iche iche ha na-eme iji wee hụ na obodo Omor nke makarịbụ otu ọ dị. Igwe Chidume jikwara ohere ahụ wee kpọkuo gọọmenti steeti a ka ha wube ebe a ga na-echekọba ihe ubi n'ihi na eji ịkọ ọrụ ugbo wee mara ndị obodo ahụ nakwa ịbagide na amụma dị iche iche nke ịkwado ọrụ ugbo dịka ọ dị ugbu a nke gụnyere iwube ụlọ mmepụta akụ nakwa ihe ndị ọzọ dị iche iche iji wee nyere obodo ahụ aka. Ka ọ na-akọwara ndị nta akụkọ mbọ obodo ahụ gbagoro iji wee hụ na ewetara agamnihu tọrọ atọ nakwa ihe ndị ọzọ dị iche iche ka mmadụ abụọ ọnụ na-eru n'okwu n'obodo ahụ bụ Retired Justice Paul Obidigwe na Dr. Chimamogwu Amobi nọrọ wee kọwaa na n'agbanyeghị ihe dum na-echere obodo ahụ aka mgba na-enwego agamnihu nakwa mmepe pụrụ iche nke metụtakwara ndị gbara ha agbata obi. Ọ kọwakwara na obodo ahụ agbago mbọ pụrụ iche ma nwee rụpụta ahịa gbapekwa mmiri nke akpọrọ Greater Omor Water Scheme nakwa ọkụ latrik nakwa ihe ndị ọzọ ewetara na ya bụ obodo. Ọ kọwakwara na ndị otu ọgbọ bụ ndị gbagoro ezi mbọ ịhụ na arụrụ ezi ndị mmadụ si aga ma bugo ọnọdụ agụmakwụkwọ nakwa ihe ndị ọzọ dị iche iche n'obodo ahụ ma kpọkuo gọọmenti steeti a ka a chetakwa ya bụ obodo na amụma ndozi dị iche iche. I got